Ndị be ekele m unu ụtụtụ ọma nọ ezigbo nwanne unu kacha m obi bụ ya na-ekwu dịka anyị si wee kwuo na the first video, isiokwu anyị bụ ka nkewa si wee bido n'ala Igbo. So na the first video anyị mere, just a quick reminder, anyị kwuru ka ndị ọcha ndị Britain si wee kewapụta ani ọma wee tinye fa n'aka ndị Yoruba na Western region. Wee bịa na 1967 wee kepụta ụmụ nwanne anyị kwere na ọgba na ekpeye na ụbani wee tinye fa n'aka ndị Rivers State, ndị Ijaw, ya bụ gọọmenti then. So nke ahụ na 1967 ka o mee. Wee bịa 9 years later, anyị na-akọwa ka nkewa si wee bata n'etiti anyị. Wee bịa 9 years later, onye Hausa apụtakwa na 1976 wee kepụta wee gaa na East Central State enwezi the Igbo hinterland wee banye ebe a wee tinyekwa another state division wee kepụta Anambra na Imo. For those who don't know, afa Anambra na Imo state, those two names Anambra na Imo bụ afa mmiri enwecha n'ala Igbo, mmiri river Ọmambala na Imo, afa mmiri dị ya ya. I wake up with these two states. So today, in our funny rivalry, onye nke asị gị na onye Anambra ka mbọ, onye nke asị gị na onye Imo steeti ka mbọ, Igbo a na-enwe clash. Ọ ka iwe mara na ive a bido na gịnị na 1976. Ọ dịbụrụ na mbụ. Ịpụta today, two people from this state na-enwe clash. Okay, well, man, no, 1976 ka o bido. Na before 1976, onwe dịka Anambra State. Ndị abụ Anambra n'isi to the Anambra this, Anambra that. Mala ama na 1976, before then, ọ dịbụrụ. Ife abụ onye asa bụ ihe created that, sị gị oke, unu zawazi Anambra. Iwe buli ya n'isi. Onye Imo today, buli ya n'isi. Si na onye Imo ka mbụ nka 1976 ka enyegide identity, and that identity adịrọ tied to Igbo culture. Ka m gwazi unu nke wee eziokwu, there's nothing in Anambra in the Igbo culture, onwe dịka Imo State the Igbo culture. So ebuzina those things n'isi na-ekewa onwe gị, ịfụ nwanne gị si mba abụrụ m onye steeti a. Ọ dịbụrụ na mbụ. This is the harm of state creation. 1976 ka o bido. Ị ga-afụzi onye mebi onye ọlụ taa, onye ọlụ meet onye eyi ala. The two people with the same thing culturally, almost the same anyway. Onye ọlụ na onye eyi ala, ofu bụ Anambra, ofu bụ Imo. Igbo a na-enwe clash. Ofu asị onye Imo ka mbụ, nke ọzọ asị no onye Anambra ka mbụ. Chiefs na those things enwere isi n'Igbo culture. N'ife enwere isi n'ofu ndị dị ya, ofu ndị virtually the same culture. Onye a shift zi mba chief na anyị ncha bụ nwanne. N'ife a dị bro before 1976. Ana m ekwu ya maka ndị na-amarọ, maka ndị na-ebudi steeti n'isi, maka ndị bi n'isi ka gala. Ọ dịbụrụ steeti Igbo n'isi adịbụrụ before 1976. Onwe dịka that time. So if I malụ that time bụ afọ obodo gị directly. Ọ bụ na onye Owerri ka ịbụ, ịbụrụ onye Owerri. Bụ na onye Mbidi ka ịbụ, ịbụ onye Mbidi. Bụ na onye Ọlụ ka ịbụ, ịbụ onye Ọlụ. Ọ dịbụrụ. So ijizi na that na George nwanne gị, iji na steeti afa steeti o si na George nwanne gị na onwere isi. Ive a bido n'aka ndị ọcha wee banye n'aka ndị Hausa, wee na-eme ya that's na-kewa obodo anyị left and right. O nwere ndị ga-ajụ sị okay, why na the state division emere ndị Yoruba or Hausa affect? Ihe m ga-agwa gị bụ na o mere fa affect, kama na ọ dịrọ as pronounce as ndị Igbo. Igwe nke bụ eziokwu, ọ dị more pronounced na side anyị. Why? Because na ị ga na those two other side, na Yoruba na Hausa, ha nweka believe based on leadership. Ha nwe believe based on their leadership. Abịa na Yoruba asị na ọba, aga na side Hausa Islam ewego their culture.
Ife fan believes in now Sultan. Sultan na in anọ abụrụ Hausa. Sultan na it has to do with Islam. So he can believe on it. So no those things ka fan na na side down. Even na side Yoruba say no Oba of Guinea, Oba of this. Even in a if fan na that side. Be na side down. I dey na too much na more this leadership. I can say in Igbo enwere eze. Actually Igbo enwere eze, but although too correct. The correct thing is Igbo ade efe eze. Igbo ade efe eze. So na enwere that central leadership figure. Onye enwere ke eze na be anyị bụ Chineke bi n'eluigwe, ya bụ eze anyị. Mana Chineke adịrọ n'ụwa, no n'eluigwe ka ọ nọ. Unlike the other two tribes anyị kwu maka ya, they see their leader life and direct. Anyị nwa bụ n'eluigwe ka ọ nọ. So o mekawa anyị nwa affect. But na mbụ anyị na-enwero steeti ọ dịrọ too bad like that. To this extent all this na apụtazi online na na-agbawo ndị mpa mmadụ na mma mmadụ a na-akpọli onwe fa based on steeti. Kedu ka iberibe dị ya biko ka akwụsị na ya. A ga-akwụsị vidiyo ebe a. Olu na the next video amalitekwa dị okwu ọzọ because na aka nwada artist a ga-ekwu maka ya. Daalụnụ.